ndị be anyị mmanụ afọ m bụ Michael Uche Igboanugo nke onye ji Kolamanụ wee malụ. Welcome to AkukoTv. N'ụbọchị nke tata na AkukoTv anyị si ka anyị tụgharịa uche etu a na-ada asị na eji obodo ọzọ anya sị na ndị a bụ racist na ndị a bụ racist. AkukoTv wee pụọ wee jụkasịa ndị mmadụ ihe ha chelụ ihe gbasara racism, kedu ihe dị iche na racism na tribalism. Maka abịa n'obodo anyị bụ Afrịka, ọkacha na ala Igbo, anyị nwere tribalism. Onye ada asụ asụsụ anyị onwe ka anyị si afọta ya. Ndị Enugu ijebe Enugu ije nụ nwaanyị, ndị Anambra sị gị ga-ejekwa n'Enugu anụ nwaanyị n'onwe ka ha si eme, ga-ejekwa na Abakaliki ma ọ ga-ejekwa n'Imo steeti. Efuge abịakwa na ụmụnna enwekwa tribalism. So AkukoTv wee na-ajụ kedu ihe dị iche na tribalism na racism. Mana before anyị agaba n'ihu, ọ bụ no the first time ị na-abịa na AkukoTv, i press ya that subscription button n'ebe anụnwa na mgbadata ebe anụnwa. Ọ ga-abụ mgbe ọbụla anyị upload new video ka i wee nweta alert. So ngwa gee ntị ka anyị wee nụnụ onu ndị mmadụ. Nwanne m, I nwere ike ịgwa anyị afa gị? Afa m bụ Chief Mmadu Ka'na nke izi number 1. Okay. How long you been going over that Boston? I go ebe anụ na 16 years plus. Okay. Ọ bụ na job ị nwere ike isi na Australia bụ racist country? Ijikwa gị eziokwu, nwere ka si fụ na racist country mana because that na onwere onye ga-abịa na bia na-enwere ihe o ji wee chele onwe ya. So nwere obodo niile ị ga-abịa dị open porous that na ya ọmbansi na target that na nwanne na ị na-eme ihe dị otu adị bad, then agụbazi onye a na ị na-eme ihe dị bad asịwaza na ha bụzi racist people ghọta na. Okay. Mana since you bigoro obodo a, onwego one particular racist experience you went through? Because I nwere ndị achọghọtọ onye ọbụla adọọ ka ndebe ha ncha ncha. Ya racist mmego na ọtụrụ m atụ mmadụ pụta justice m akwa onye ọcha mmakwara kpọọ m sị m nigga. So mana na ọ kpọkwara m that nigga ahụ nwee take ya senator m aga akwụkwọ maka na ama m na nigga abụrụ afa m. Lọtago na enwere m afa. So m wee take ya senator nje kwụrụ onwe m maka na afa m abụrụ nigga. So off from the next day apologize. I don't need to because ịkpọ na m afa m kpọọ m iyi na because nigga abụrụ my name. So that you know onye ga-abụ ọkpọ bi nega ọ bụ no ọ na-akpọ gị ya in a positive way. Yeah. O nwere ndị na-eme admire ndị ojii, ịghọtago? Yeah. Ama we no ihe dị offensive. Yeah. Mana etu o si wee bịa ya ọgụ gbagara the next day. Yeah. Gosi na ọma ihe o mere, ọma ihe o mere because of ka situation ọ bụ ọ na-eme expect maybe na ka m ghara ya atịa gosikwa ihe ahụ nji wee bụrụ that nigga ahụ. Mwa gosikwa that maturity ahụ na at least na anọ m na civilized world, at least na amago m that na mgbe mmadụ metụrụ gị aka gwa gị ga-eji mata na onye a na-refer to you. Okay. Mana etu ọ dị gị na etu anyị nwasị from Biafra land. Yeah. Ọ dụrụ ka anyị nwa abụkwa racist sometimes. Anyị na onwe anyị bụkwa onye ka njibekwu na onwe mba niile na-eme racist kwa. Anyị ma bụkwa ndị Biafra na-emekwala ndị ọzọ another tribe kwa racist kwa. Ibi n'ime anyị na onwe anyị bụkwa ndị Biafra na-emekwa racist. Onye ụmụnna ya a na-eme racist. Onye Anambra nwere ike isi na dị hapụ ndị Enugu si na hapụ ndị Anambra ndị Mogo akwa the same thing now. Ọ bụ na anyị chabụkwa ofu ihe. That's why ndị esikwa that na mba na mba na-eme nke ha. So man say that na Ọsra bụ racist. Onye ọbụla bụ racist. Ghọtana? Okay, o nwere ihe dị iche n'ime tribalism and racism. Tribalism or dị iche from racism or the same thing? Ọ dịkwa iche maka na tribalism na bụ that na mụ na onye Anambra bụ onye Anambra dịka na onye Anambra na onye Anambra na-emekọ ihe. Mụ achọrọ imekọ ya mụ achọrọ ime ịghọtago dito na mụ na onwe m na dị iche abụọ m onye Anambra mana o nwere ihe ha ji bụrụ ndị Anambra ahụ ịghọtago nke na onye Anambra nwere ike Anambra na-agba n'ofu onye Enugu ọ bụrụ na o nwere ha chọrọ ime ka enwe ike akpọpụ m masị apụzi amụ wee mee datị ha chọrọ ime nke a gosi na ha mere m datị racist ahụ. Ihe nchọrọ ejube na-abụ abịa n'etiti onye Yoruba na
na onye Hausa kụrụ onye nwere ike ibu ụzọ nabata be iji gwakwa gị eziokwu ebibe m na ana Yoruba nke nje bi na ana Hausa mana ndị mmadụ na-ekwukwa na onye Hausa kakwa onye Yoruba mma na ha kwụrụ for you ha na-akwụrụ nke Yoruba bụ ike tinye akwụ for you ọgbapụ ghọtara ọgbapụ ị ga-echekwa na gị na gị na-akwụ ha mana onye Hausa kwụ ha na kwụrụ go for you ọ ihe m na-alụ ọ kakwa mma na onye Hausa ka m ga-ebu ụzọ nabata maka onye India onye Ghana mụ a ga-ewerekwa onye Ghana ka ihe m ji onye India eme mba ndị India na-amị mmadụ ọbara ha na-abata ka ijiji ha bata girigirigirigiri mfe mana eme ha erigo gị erie gị so otu ha si erikwa anyị n'Africa kịta na ha ejugo everywhere na occupy everywhere so ị na-emekwa ha na onwe ha na-emekwa gị racist within themselves ha werekwa gị n'ọrụ a na-eme iri eyuzikwa gị like a slave ọkakwa mma German kakwala anyị beta ka na America because na anyị makwa na America bụ ihe na-ejikwa ụwa ha jikwa ụwa na njọ ha na-echekwa ụwa mana you know so can it be Chief Mmadu Ka'na one of our okay one love I nwere ike ịgwa anyị afa gị kelu since how long ka ị biri obodo a na-akpọ Vienna okay ọ bụ na ajọ gị ị nwere ike isi na n'obodo a Austria bụ a racist country anyway m ekwukwa maka na omego m director ya onwego oge mụ na nwaanyị Austria nwere encounter m na try ka maybe our grandson ya ka onye lụ maka bute vagin of Arabia and they feel him not racist or practice that day because maka na iwe onye ojii yes ọ bụrụ onye be ha ome because now they want takili achọghị nyelụ maka or say they want takili nya rap the vagin so rap the vagin yeah and some other things na focus like we keep na post model fafuna no onyoji fire kwesi bia no that side and then na the other abend your tv fan Mmadu ma bo kuloto se if you need kunikweli to show respect yeah bikuneli asị bia no see no problem that toro you know so yeah okay mana ajọ gị na abịa anyị nwa bụ ndị Igbo si from Africa anyị nwere ike ịbụkwa racist n'ime anyị hey ọmọkwa ndị bụ racist in fact onwe ndị bụ racist ndị ọcha na-achọ ọdụ like onwe ndị ojii ga-abụ fafunara ndị ọcha fasi na fa chọrọ mmekọfa because na otu afanwa na-asọ anyị nwa bụ ndị ojii asọ na afanwa na-asọ fa chọrọ mmekọfa onwego nwatakịrị na klas na kindergarten onye ojii ọdala nya ndị teachers na complain na the small boy adekwe emekọ with ndị ọcha unless mo ndị ojii bịa o mekọba with them so amụrịa n'obodo a all the 8 years to precise ya mana anyị nwa bụ ndị ojii anyị nwere ike ịbụ racist n'ime anyị kwa against ndị ojii kwa enwekwa onwe ndị na-eme like ma bịa ụmụ tribal problem ma mmadụ ịdị na-adị tribalistic ịghọtago asị na hey onye anụ akụkụ ya na onye abụ onye Imo steeti onye abụ onye Anambra onye abụ onye Bidi onye which is nonsense for me ịghọta anyị ncha bụ ofu ọ bụrụ anyị si Nigeria bịa hie anyị ga na-emekọ ụmụ nwanne esi na onye abụ onye Bidi onye abụ onye Anambra onye abụ onye abụ onye Cameroon ma onye abụ onye Cameroon ma onye abụ onye Gambia na ihe ahụ nwere isi anyị ncha na-eji oji even ndị ọcha nwanne ụfọdụ reason anyị ga-eji na practice na onye adị oji na onye adị ọcha talk more of anyị nwa dị oji anyị na-asị na onye abụ onye obodo ebe a we all one we are serving the same God we are one God so I suppose it may relate. I nwere ike ịkọwa ife dị iche between racism and tribalism. Racism and tribalism. I'm not going to see where we are, but they are almost the same. They are partially the same thing. They are partially the same thing because they have racism. I can say
all color, just color. Ịghọtago tribalism bụkwanụ interstate or anya abụ onye obodo dị otu a. Ma ọ bụ na ọ na-asụ asụsụ ọzọ. Ọ na-asụ language barrier. So no nyanwa, but all knows the same thing. Okay. Ihe nchọziri ịjụ gị na-abụ abịa n'etiti onye Yoruba na onye Hausa, ka onye nwere ike ibu ụzọ nabatabeghị. Onye Yoruba na onye Hausa, onye nwere ike ịnabatakwa ka m gwakwa ya eziokwu, my brother bụkwa onye Hausa. M ga-anabata onye Hausa maka ndị Yoruba wee fa dịsịrọ m anya, mana onye Hausa apart from every other thing, onye Hausa ịbụrụ nwanne ya like ebe m youth service na Abuja, ndị Hausa ka m na follow n'ọfịs. Ndị Hausa ga-eke welu gị ka nwanne karịa onye Yoruba. Yeah, no matter anything. Okay. Kedu maka onye India na onye Ghana? Onye India na onye Ghana, well, mmebugodo ụzọ welu ndị Ghana. Yeah. No maka gịnị? Yeah, because ndị Ghana no more bụ onye Nigeria. Ndị Ghana anogo na Nigeria mmatụ kafa si eme. Mana ndị Indian yeah, as well, malo fana deba very mean, and most of them are Christians, and them only na Christians. Understanding yana this chapa ichi. So, kema ka onye Chinese na onye Japanese. Chinese and amaram makandika. Amaram makandia, amaram. Manaska na nge welo ofu onye. My one in Japan. Okay. Yeah, because the Chinese guy, going up more Nigeria. I brought me racist, but I'm the Chinese guy in Nigeria. So I said, well, I'm going to go to Japan now for their technology. Okay. Well, I'm the China guy. Kema ka onye British na onye Australia. Ndị Britain mela anya alụ mmadụ ụfa ka m welu ka m gbada Australia. Ndị Britain mela ọfọma debe anyị na Nigeria. Mana ha bụ nwanne. Fa bụ nwanne, but then fatukwa fatu. So ịgụọ maka history fa ndị abụrụ ji nka fasitri fa. So ifu na ndị Britain na mba ewere mfa. Ke maka onye German na onye America. German and America, yeah, America. No, because the German are fan of all the kind of racism because again Germany. My experience with them. Any example. German, the German fan racism. For the young you will be the webefa. Yeah, for young you will be the webefa. Like again Germany, my sister be there. Nebia just because no mwaka na while negwu baba gold is temper. So no got police. So I harass anya yota. So okay. America kala mo mama kan de bo mo wana in ejiko jino there. Okay. Ngwa dalu hinne o. Ken ka na etu gi? One can etu mi ya na etu ba Ada Jesus. Ada Jesus. Ngwa dalu hinne o. Dalu. Inwe ki gwa anya afage. Afambo Christopher Ezekiel. Okay. Kelu how long you been over there for? I've been now America. I don't know, 6. Ndị nwere ezigbote obi nwekwe ndị nwere obi ọjọọ etutu ndị ụgwa resist gị na-aga na-ekpogị n'anya abịa ndị bụ ezigbote mmadụ na-eme ahụ gasị Afrịka na-ajụ gị ụtọ ọ dị aka ego wee nye gị so ọ dị na mba niile ọ ka m ti wee fọ via resist ji wee bido ebe. Okay, mana m since ibigoro obodo a onwekwa ụbọchị ị nwetara any racist experience racist experience experience m nwere mbọsị m nọ na-eche bọs bụrụ m ga nọ na-eche bọs n'irube m dị so enweke m si wee kwuru abanye jọ wee hie mmanya ka m na-abịa ọpịnjọ
the door we gbapụ na-asị ya na-ekwe ọkpachie so dịka otu efu masị onye ojii ọfebele ojii mee ya and ife ahụ racist ka m bụ ọ bụrụ na ị n'otu aka dị ọ bụrụ n'otu aka nọ m di ya mana amụrụ m oge ji wee bịa sitatụ bara n'ime so ndị bụ nwee ndị nna otu teknik maka nwee ka o si wee dịrị enwe ndị dị good ịma this dị na individuals so olie m anya ozugbo pichie the door ọcha o ya kwụsị ihe abụ ihe nye nke driver ahụ n'anya dị ụgbọ ya ọ bụ na ajọ gị na anyị nwasị from ana Biafra anyị nwere ike ịbụkwa racist n'ime anyị ịma ihe na-eme na ana Biafra ọ dị too deep ọ dị n'ime because ana m afụ sometime m pụta na some African shop na afụ onye Biafra because Biafra na onye Igbo na onye Igbo because I struggle believe every Igbo man is a Biafra naturally every Igbo man is a Biafra so ịma na abezie enwe ihe dịka IPOB nwee nke nwa nwee this one so na-atakọ onwe fa ọ ya dịte nnọdị ahụ because ana afụ some ndị Biafra mụ a very strong Biafran man so mana ewe ka m si eme nke m asị mana ihe nọ n'ime mmadụ niile nwe ndị wu illiterate nwe ndị bụ nke nwa so enwe ka m pụtara fụ mmadụ na mmadụ ha na-ekwu the person na-asị na Nnamdi Kanu a coward. I was so annoyed. I was so annoyed. I said, why do you say Nnamdi Kanu is a coward? Somebody who's trying to bring us from this our depression. Let me put it in this way. Keki is a coward. You're right. So if I gonna imai, I know so. So goes with it. So I know the right Indian obodo so na sana ha racist one na imo no nwa himself na amapu iba. Ike babu no nya hesi na village anyị wee bịa maka ya iji maka ya kọtọba nyo. Inekwu abeko na obodo anyị bụ Nigeria, hatred na obodo anyị bụ Nigeria bụ aja. Inakode nka aja bụ aja dị n'ala. Ka m na-agwa gị. Ị nwere ike ije n'onye Yoruba. Ndị family ga-anwapụ maka niile ije n'onye Yoruba my brother. How you going to say if one onye anyị chọrọ ịnụ even ejeta aka chọwa ije nwaanyị na Anambra iwu onye Imo asị gị mba alụ Anambra n'onye onye Anambra chi n'onye Imo asụ ndị Igbo ahụ onye Enugu so those is partially but ihe ji put no tribalism na ọwụ ndị ojii na ndị ojii anyị eji tinka racism no race ndị nka ndị ọcha ndị nka ndị ojii ndị ka the brown dark brown white this all ya ka eji wee kpọọ race ka na ọwụ tribalism tribalism bụ dịka tribalism bụ na abụ m onye Nigeria na mbụ onye ojii mana m fụ gị dịka na ịbụrụ onye side nke m ịbụrụ onye asụsụ m ma like na aga eme ofu mụa alike gị ọ nke ahụ racist ịbụ onye ọcha m bụ onye ojii ịbụ onye Japan ịbụ onye Asia mụa bụ onye ịbụ onye Arab mụa bụ onye ojii so you resist that influence of color gị na-discriminate ọ nke racist. Onye nwere ike ibu ụzọ nabata be gị na ndịkwa nke m onye m ga-ebu ụzọ anabata ozugbo ha ọgụ ya bụ onye Hausa because they believe na ndị Hausa ka mma karịa ndị Yoruba bụ n'azụ ha dị very mean and ha wụ na ala dịrọ mma na be anyị yes ma nabata onye Hausa. Okay, ke maka onye India na onye Ghana India na onye Ghana nọ ịbịarukwe na gị ma hapụkwanụ onye Afrịka ibe m karịpụta onye India because I want to similar color, similar culture, same continent. To Ghana. Yes. Only Chinese, not Japanese. Japan. You come these places before. The Japan can do better than the Chinese. Chinese is very wicked. I want to buy. I don't know. I come to so the Chinese are I go high fair and I come back. I go boom mad. So the Japanese can do more better. And a little bit human rights na behind career na Chinese. Yeah. Okay, this one let this out. Nobody had drawn money for the money today when they be afro hawa.
Even any interview in Ghana, I will finish them. Koro, I don't care what will happen. Let me finish. I don't even like those people in my life. I don't like them. The way I don't like people from Argentina due to the way they treated black people. Years back, killed the whole black. All comes to a head on the Britain. I like Australian people. I'm not Australia. I'm not Australia who Britain, but as long as that name I was because Australia waka mepu ndi ochi chukwu ha mo ebushi hare Mohammed a lot of things they abolish Australia Mohammed halo mana still mga ke rate Australia carry and Britain because Britain won the ebu ayebu na that country about Nigeria maka German and America. German the country I love the German. Had he been German was able to colonize any country in Africa, I swear they will help that country. German are very nice people. America will evil country. They don't want progress in your country. They don't want you a lot of evil things. American now they don't and maybe country they feel world number one a lot of instrument power to fight. No German colonized in Namibia or German colonized have been to got the history very, very well. But still now they are developing Namibia very, very well. Namibia now they standard had in a standard from that because of Germans. How much restaurant there? I would know Germany colonized, right? I would have been happy. I'm telling you, I went different. I'm not the two bad like this. Because Japan will country now but don't have too much. You check it now. As it goes through the whole car company, my Range Rover, my Lexus, my Jaguar, it might not have cost that. So I'm a bumble. They can produce a bumble. How they like other people's resources. But Britain, the lion resources, America. Now, Britain, they were actually the same. So, Africa, Africa. All that thing. So you know here, America, so what are the thing? So fight Germany than America. More popularly known as Tupac Shakur. God bless you, brother. Yeah. Thank you so much. Thank you. Inweki gwanya afage. Atambo Chief Bright Achinike Egbejabajomo, the golden mouth of Austria. Okay. How long did you be over there or Vienna? I've been in Vienna, Austria since 2002. I'm not good. Okay. Open a job in Wekis na Oboda Austria were a racist country. In my distance about racism, it depends on oti Mmadu Sirifuya. You understand? It depends on Mmadu Sirifuya. But you more trouble under from welfare anya to start with. And due to ties from welfare anya nkuku made most of us Jafuya to be racism. In the sense that onye ọcha ewete here now. So ndị ọcha kee ya within human beings. Ndị ọcha ga-ebuzo chọba ndị nke ha before onye ọzọ. Unlike ndị bai na-welcome visitors too much, which is a good thing. But sometimes I na-agafe ofe. I feel ndị ọcha na bai mama gwakwa inferiority complex or what, I don't know. So but in nutshell, in summary, I would say yes to an extent. Yes, racism dị n'obodo as far as ndị ọcha na ndị ojii dey in one pot. I get very racism. If you go not try to fish out ndị ojii na ndị ọcha in one pot, onye ọcha dị in charge, ọ ga-ebuzo wepụta good thing ka onye ojii dị in charge, maybe ọ ga-ebuzo wepụta, but ka ndị ọcha all can sure na ọ ga-ebuzo wepụta ndị nke. So in summary, I would say that somehow yes, racism dey, yes, somehow. In where you can one particular racist experience in Mmadu since you know that. Yes, I will go racist experience. For example, okay, Mmadu 2005 to 2007, Ebin Bugiland. 2005 to 2008, Ebin Bugiland. And okay, Bugiland, I was opportune. Now about ball within the Bugiland. About with the club, providing MC. Virgin MC, a village after Noise City MC. Noise MC, a very popular place or a tourist place. The next village is Viding before I went to Girls. Na Bugiland. So I be member. I saw my ball. So again about ball, for example, I'm about striker. That's number 9. This conductor about Stoma. And I gave a lot of goals. I supported the team
we won the league for that year 2007. We were the master in the league. So by winning this league, for example, I get a street tour on the plan now Gary and her t-shirt bu Meister 2007, but me and myself I was not given Naju or Macau G or what. And even before that time I know na fit now about ball Onyocha the ready Ibru ball run a post. The last option won't give in the goal. Come on, get the goal because he won G. All the ready come and can miss that goal. And coaches also handle that place. He defeat, he be a training, he make sure everything to play match. But Onyocha will get beer from somewhere. And maybe all the drunk on my how they prefer cables with tea go there because all an indigene before tea. For me, more consider that to be racism, all racism, all racism. Anyway, so what Kelu oto anyamasi from Africa. I am in Africa. I am wiki bokwa racist in Imai. I am a racist in Imai. Or within I want Africa or I want within I am an Africa. More when I am an endorsement. Okay. I am put before Emma Ndoji Nandoji me Onyoji. I apoka tribalism. Okay. I apoka tribalism. Racism put to external. Okay. You understand now? Okay. And Mmadu Ka'na I would, for example, Onoji na make with Ndocha. Maybe Onyocha be Africa, Nigeria, for example, or Ghana. Beach or all the well qualified. So I be no dia anyam abo racist. Ndoji abo racist. Ndoji. I na bata ihe obuna si foreign. I na bata ihe obuna foreign. Yes, except KG official other mama because given a buy, for example, given a school, a university, when we na cut off mark. Can actually can with this opportunity can cover the more of more because no matter fear as racism or tribalism, all the very normal all over the world. And for example now jump now about school. And that school now, maybe that school in Imo State, number for example, where I come from, I'm on Mbano. Mbano they work quota system. It's a power to some Mbano because the school na beha. Their cut-off mark and cut-off mark also abroad the same. Otakod everywhere. So that one we don't consider to be racism. That one is very normal thing that Ndi Nwobodo again has some certain privilege, benefit because all beha kode. But in a nutshell, in general, in summary, Ndoji abro racist compared to Ndocha because you can Google and check what history ma Ndocha mere Ndoji during the like for example na South Africa Ndoji ma Ndocha mere during the apartheid era, so which was very very bad. Yeah, Ndocha more racist than Ndoji. So abeketa ina kwa na racism and tribalism DJ. Racism has to do with race. For example, I'm a black race and Onyocha is from a white race. Then given as Australia, everyone know about the Aborigines. Aborigines can be mixed children. They can generally as half caste children. Now, if Onyoji a girl where you're coming from Austria, Nigeria, or Ghana, if I say a black skin, you're dealing with Onyocha. This is where my race is black, your race is white. Then if I discriminate you, all racism. But Onyoji to Onyoji, my tribe and your tribe may not be the same. Because for the given Nigeria now, every election now, bright actually came up for president of Nigeria. Because I'm Igbo, Igbo are taking them. Benga Daniels, when you're Yoruba, tribalism because of this person is from your tribe. So tribalism have to do with OG to OG. The race have to do with race. All out the difference. Okay. So you have to say now. I been in titi onye Yoruba, no onye Hausa. Koloni me ike goes on about tabegi. Give back to or like for example, I'm in Nigeria and give back to Nigeria Siredere. Let us not forget that 1914 came an amalgamation of the northern and southern protectorate, meaning that northern and southern northern and give us in Nigeria Hausa, Igbo, Yoruba, that is the three major tribes, which means these three now cannot actually three now, but them is there two, which means every two belong, every one standing alone, and that two belong somewhere with the same who
ndị Igbo na ndị Yoruba, that is the east and the west, because Nigeria nwere south, all east and west make up the southern Nigeria, then ndị north nọ n'onwe ha. So by automatically ndị Yoruba bụ anyị na ha bụ the same southern people. Ndị Yoruba na onye Hausa na onye Yoruba ka onye ime ike ibuzo nabatabeghị. Ọ dịpedị onye abịara ime isi now na m rụrụ ụlọ na be onye ga-anabata eme apply n'ọrụ as security. Yes, yes, onye ga-anabata n'ụlọ m ka ọ bụrụ security, for example, ama nabata onye Hausa. Okay. Ama nabata onye Hausa. Ama nabata onye Hausa due to experience egosigo, history egosigo that ndị Hausa na the more honest in that aspect than ndị Igbo, even more than ndị Igbo, because onye Igbo agaghị arụ such job, for example. So the question now Yoruba and Hausa, isn't it? So for me, I will take Hausa because for me I believe, maybe I'm wrong, I don't know, but for my own opinion, I believe in that Hausa the more honest than the Yoruba in that aspect. Okay, ke maka onye India na onye Ghana. Onye ga-ebuzo nabata. Like I said, for all depends on what, but in all ramification, onye Ghana will go first and foremost, not just not onye Africa, but all onye West Africa, which means all my close brother. Give watch Abawa ball. Open on Nigeria ga World Cup, Ghana bawa, Nigeria dey happy, Nigeria no support to Ghana. Nigeria bawa kwa World Cup, open na Ghana support to Nigeria. But ha ball ga onye black ga support no one year. Except on about Nations Cup, then all can you go get tribalism and racism. Or about the Nations Cup, as only Nigeria, I'm going support to buy, I'm a support to Nigeria. No matter here Ghana or Romana ball, Nigeria can't support it because this is where I come from. Okay, maka onye Chinese na onye Japanese. Onye Chinese, onye Japanese, the world has been forced that we are accepting the Chinese now because Chinese now is colonizing the world now. That's the truth of the matter. All Chinese win war now. So all Chinese kind of kuzoku now. When does the intention had a very genuine. Intention, as far as only child involved, we can never know their intention. But I believe that their intention can never be worse than intention British and America. Obviously, America only make no. You are not about Chinese, carrying Japanese. I'm not about Chinese, carrying Chinese because this is the devil I know for now. I'm not handing Japanese of more. Okay. You are only British, now only Australia. I'm not about Australia. Very well, carrying British. British, according to history, only Britain colonized more than half of the world. So only black colonized more than half of the world. Automatically, somehow, in run on the world, and because one them keka the world, keka imi nanya the world today. They colonize it. Every country where British colonizer were a problem, including Nigeria, and all British, all man-made problem. Like Otim Kurufekurum, amalgamation of northern and southern Nigeria. You got northern and southern Nigeria. Electronic made this amalgamation all Britain. Nigeria on no, for example. Pakistan, Bangladesh, and India one country before. But I Muna get in I get go quick kewa. I get go quick kewa. I don't go kewa because without Europe, given Nigeria and go now, and they go kewa. Ndi Biafra sieba, nda Rewa sieba, ndi K sieba, and they go because Obuda di no to. Guinea Costa all country Britain, and in Australia and they go in Australia, who got British Garadia get your bar. Mind you, in Australia can go under the Queen. Under the royal family of British till today. Yeah, you can see video to her. And how chopper in Nigeria, but those here maybe. I got church not Nigeria, but those here maybe because I benefit a lot from here maybe. And Gilanya, my brother, British, anywhere any mineral resources, ne hego. Don't let you go 419. Oh, she had a zoom umbo wanine. Kaji bri. The Queen of England, here in Nisi, the crown not in Nisi, the gold. All history from India, KGB. During the time of Obavarome of Benin, in the Britain, Garadia, there's Woshi, Tina, their museum. Get a British museum today. 70% of here Nudia will history from Benin Kingdom. So you only do and the British Undoshi criminals can they have. That's it. Okay, Kemaka onye German na onye America. Onye German na onye America, I will take onye German because given what German nache. The most busiest street and the economy of the world, Wall Street of America,
and West America, 90% of the people living in West America are German people. And the German, or German Jew, German with the least people in the whole of world power colonized the world. I think they colonized in Africa, only Namibia, Germany colonized. Only Namibia. They don't have interest in all these things. Germans will give them Europe and in EMEA. Apart from America, forget to go to America, and the people that make up America, British, who, for example, the people that make up British, who the Germanic people, according to history. All people see German world, like Austria, some part of Switzerland, and Germany, that travel to British to form British Kingdom. So English people are Germanic people. English language come from Germany. And these same British people, they migrate with Spanish people, Christopher Columbus and so on. They went to America to found that America. So America is Europe. Europe is America. But in Europe in general, the people that have the world power, that are ready to work, that is building the world economy, is the Germanic people. In Spain, for example, pause 5 hours, 4 hours. Now Austria, like everybody know, my brother, Mr. Kolaman, you're a cameraman, and he big over there for many years. When you give one your child, or Igama, that Oboda, or German, even back in Nigeria, for people, here's a German machine. Why? Because now even abroad, Hanoya, given you Oro, Hanoya, but other countries who they are very lazy and they are stealing from Africa. Germans, they are not stealing from Africa. They are very straightforward people, and they are very strong people, hardworking, and very hardworking people. One the dollar in there, okay, honey, to be. Egbe Ejaba Jomo, MC Golden Mouth of Austria. Dollar in there. Ndo di Kulaman. Ngwanu ndị be anyị ọ na-anụ naanị anụ ọ na-afụgonu ọtụ ihe ndị mmadụ kwugasịrị na ihe gbasara racism and tribalism abịa n'uche nke mmasị na ha na-abụ na-ejekọ ha na-abụ yitere ọmụnwa ka a na-akpọ Uche Igboanugo onye ji Kulaman wee marụ ngwanụ ka ọ dị ya gazie.